Gọọmenti Anambra steeti gara n'ihu wee na-eto ndị na-azụ ahịa n'ime steeti maka nrube isi n'ikwu ego ụtụ isi na ego ndị ọzọ atụrụ anyị n'aka nke gara n'ihu wee na-akwalite ọrụ mmepe ndị eji na steeti a. Onye ndụmọdụ pụrụ iche nye Gọvanọ Chukwuma Soludo n'ọnọdụ azụmahịa ya na ụmụahịa Maazị Evarist Ụba bụ ya nyere otuto mgbe ọ na-agwa ABS okwu n'Ọka. O kwuru na ọ bụ ọrụ dịrị ndị mmadụ ịdị na-akwụ ego ụtụ isi na ego rubere ndị ọzọ nke ga-egosi na ha bụ ezi nwa afọ. Agbakwara ha ume ka ha gaa n'ihu na-eme nke a iji wee kwado gọọmenti n'ije ozi wee kwalite ihe dị iche iche eji enyere ndụ aka. Ka anyị sonyere onye nta aka anyị Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Maazị Ụba, onye si n'ọnụ onye ji ọkwa steeti direktọ nke Ahia na steeti a bụ Comrade Francis Ilodoba kwupụtara na ọtụtụ ndị mmadụ nọ na Anambra steeti aka amaghị mkpa ọ dị ha ịdị na-atụ ụtụ isi ha otu o si wee kwesịe, ma kwupụta na ọ nwere olileanya na ndị mmadụ ga-aghọta mkpa ọ dị na uru ọ bara ha ịdị na-atụ ụtụ isi ha mgbe ha kwesịrị ịtụ ya, dịka a na-akụziri ndị na-azụ ahịa ihe gbasara ịtụ ụtụ isi n'oge ugbu a. Ọ gara n'ihu kwe nkwa na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo n'ugbu a bụ nnọọ nke na-ejighị ndị na-azụ ahịa eti epele, ma kwue na gọọmenti a maara mkpa nakwazi uru ndị na-azụ ahịa bara n'iwulite agamniru akụnụba nakwazi mmepe nke steeti a. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.